seregini like yeah. It is difficult in this nation for umwani gacho rubia siredi hanni. Unyege seregini isi a mommy. My love, this your meal is delicious. All those small appreciation can make it. Una put on social media, if you are not in the peace of mind in their marriages, because their voice is louder. But please don't let anybody silence you. Makana oh here I aware from social media. I kind of aware from social media. Or now see before yesterday I preached something on my platform. Iya hand will protect your hearing gates. Because sometimes consistently it becomes a part of us or we begin to act it unconsciously. But because gradually inugia first one, second one, third one, fourth time, it busy also was agwa utwa maka ihe no. Ihe wona mwanye orodia biko nyere aka odia utwa. Isi na digi odiegu anyere ga aka kpo ya odiegu. Isi na digi wodogu because tukumerije iwu nwoke. Imagine na nwunye gi putakita no a gathering of women. See dimu na meme of man odogu dim abena abasia that hungry man obi agadege mma. No. Women learn to respect other people's husband. But I did not so intimidated when you hear people call their husbands odegu. It did triggered. Makani bo degu na change. Don't be triggered when woke put like this or omunia or malicham achalugo mam. When you go back and change. Ke wura achalugo kadigi we oga achalugo. Pikuni. Good marriages no. Mana ojo na to hamakana hekwoku as they are pretending. Na hana no mba. They are not pretending, just that people will, and they are making these people's voices to suppress. Misery, they say no Igbo loves company. So they are hiding. And so because they are hiding, or these are good marriages are not on Obodo Igbo. Or that na munye gina abaniro. Namo jidekiji. Odo when you get see me. But oboda na wunye gi na agbaniro ndozo nile na agbaniro mba. Obro maka na nurse wunye gi na agbaniro mi that na nurse nile na agbaniro. Na nwere nurse nwere dignity. With that na auto wono si haraha. Chukwumeje, let me tell you. Emana enwere 1,001 people in the United States with that na ego abroad their problem. Now their family ego nkana about 70/30, 50/50, 100 and I that is in how that things are going well. Projects are now only need the happy. And he o depend o to see choko no gede. This is a challenge thrown to you people. How do you want your home to be? Set it as that is all plan ya kede oto no see choka ka your family dey. Ihe men jibagote no can send them madumba. Now, to see queer a platform called are people's marriage is perfect. Most I say nobody's marriage is perfect. Manachuku merije. I tell my women and men that I go joaha iji pota that is iji batana your home. Already iji 10. The next 2 years, 2 up will go or 4 8. The next 7 years, 6 up will go 4 4. Girl, you are living a happy. You are in a happy marriage. Because you came with dirty lifestyles, but in that marriage you have grown above expectation. You're working towards perfection. But marriage is not perfect. You came with 10 bad characters. Name 10 bad characters. Instead of changing, add there 2 more 4 to make it 12 or 14. Let's promote more of good marriages. Igbo marriage na or this when is respect. No. One word is one word. You will go back and do what he said you should do. I know that Hanodi na shouting. Hanodi, who are you? Just one word. You will come back and obey him. I belong to the women who say submit to your moi. I know they say 2 days ago, I know on one platform where they were teaching women. That was my first time ever. And I see women. Any woman that says she submit to her husband is a weak woman. She does not have a mind of her own. 2 days ago, that was why I came up with the topic, protect your hearing gates. And so I wanted to send a trigger. On the comment section, I am a submissive wife and I adhere to the leadership of my husband. Hagorom.
There are bad women, but we're not part of them. Why we'll talk about them? Talk about good women. Talk about good women. Ndị Igbo, I said me here. I put up social media. Can I happy for our culture? And we're usoro eje so ihe. Mana Nigeria, mana obodo Igbo. Namu, thank you so much. Again, can repeat here. In your home, a man can be happy. A woman can be happy as well. Nobody is draining any other person. Two people are working together to make it work. Thank you so much, Nam. Thank you very much. Akugo, contribution okay, Bashirike, my sister. Akugo, when he get cheap before ma bia to prophet. Okay, prophet, welcome. Yeah. My sister, I believe ni lugo dibra yesterday. Congratulations, my sister. How many years now? 15 years. 15 years, right? Yes. Can he make it up na ihe our sister precious? Can he point he do zuru na ihe okwu? Can be go from there. Oh, kusigo ihe niile nchọrọ ikwu. She is on point. Ima mgbe m bịa nyaahụ, asị m na my husband is a good man. Ebidokube no, that means no bu vegetable nkan. Say no. My husband bu a good man. It takes a bad woman to come on social media where ono jeri jine riede when asị na di ebu ajọ mmadụ. Ke ka di onye na-anụ gị, onye kwụrụ ụgwọ isi gị ga-eji wee bụrụ ajọ mmadụ? Does that mean na ihe niile dị perfect in my marriage? Of course not. Does that mean na mụ na di m anyị ada argue? Of course we do. But my husband ka bụ odogwu. My husband bụ a good man. Nga na-ekwu till tomorrow. And a lot of us, I need to na-ekwu na di anyị bụ ezigbote mmadụ. Because as far as na ka dey married, di gị bụ ezigbote mmadụ. Ị na-achọ perfection, ị need ije perfect go di onwe gị first. Ọ bụrụ na ị chọ ka di gị dị perfect before inye his due respect. Jep mee ka onwe gị dị perfect. Bible sị na onwe onye dị perfect. Bible sị na onwe onye dị perfect. And in America, as far as I'm concerned, I still believe na nwoke is still the head of the household, no matter what. Mama na-enye aka with bills or not. Nwoke bụ the head of the household, ruo echi niile. Because ọ bụrụ na establish if you don't establish your husband as no onye bụ the head of the household, ụmụ gị ga-adịkwa confused. Your children ga-adị confused. You suppose to read ọnụ gị, mepe ọnụ gị once in a while, so ụmụ gị that mee ihe anụnwa, I will be in trouble with daddy. Yes, I will be in trouble with daddy. Oh, daddy bụ the head. But when we ke ba n'ime room correct ya my husband say mba na ka I ga-esi mie. But mpụta n'iru my children, nga na-ekwu ka ihe ọbụla daddy ikwu bụ final. That is how you restore order in the home. That's how we restore marriages. Marriage abukwa a chaotic place, so a lot of us enjoy marriage. One enjoy my marriage very, very well. Very, very, very well. But they are perfect. And I don't expect perfection from my husband. This my sister precious. Ama able sibia, but the woman no just bido no kubi heni nenchoriku or the call bam nisi bam my brain bido kubi everything at this point. And when is many thing kuzi? I don't even get point again. She has said it all. Iheni no kuru behind need neme. Marriages are beautiful. Obru na digi ade make more money than you in America. It does not change the fact that he's still your head. Hello? It does not change the fact. Mgbe dim nurum, my Igbo, I'm working on it. Mgbe dim nurum, onwe ha akwụkwọ, ọ da arụ ọrụ. And they want that time. America ka amụm ebe a. Amụrụ m Igbo na YouTube. YouTube ka nsi wee mụta Igbo. Emụrụ Igbo, akwụghị akwa ịhụ na emụrụ Igbo na YouTube na-asụ Igbo taa. But ndị ka amụziri n'ala Igbo na-asụsụ Igbo. What is the problem? Oh, because now the stupid. Had the very stupid. They don't understand the benefit of imma or dinana or menana. No. I don't give me insult. I say na had the ignorance of their culture. Okay. Can't buy ignorance. But keki gesi no when the opportunity ma onye ebo. Mara ABC bia.
Ima ordinana, omenana, everything about your culture, ibia skip ya, so no English ki iga na asu. There's nothing wrong in speaking English, oh. Mbao, anamasuko English. But all dempa, ki mara onye Igbo. When you speak your language, it means you know who you are. So dim, I meet in America. Onwe ha akwụkwọ, of course, ọ bụ na onwe ha akwụkwọ, onwe ha ọrụ now. So onwe ha akwụkwọ, onwe ha ọrụ, onwe ha onwe, and atom dim to start with. Okay? So dim, number one, Obi with me. Chere, ịtọrọ di gị, onwe ha akwụkwọ, onwe ihe niile, upon that, ịtọkwara gị lụọ ya, lụchie ya ọfụma like this. Yes, achọkwa m ịnụ because mụ atọrọ ya and I didn't want it, but ọ convinced him na ọ ga-adị mma. So, yes. But also after the marriage, also or hapụrụ gị balaga. After inyeziri akwụkwọ also. My husband, you don't know my husband Bodogu. You know they hear that one. You don't know my husband Bodogu. My husband Tata Kamuna this a cookie town. My husband was a doctor. My husband my husband Obidro from scratch. Jeba ukwo jegi mbone eja ukwo ifu ihu pimples. Ana m arụ ọrụ ka onye ara, onye isi na adịghị mma. Ndị mmadụ na-akpọrọ m. Say don't worry. Nsogbu adịghị. Ọ bụrụ na ọ ga-ahapụ ma ọ gụcha, nsogbu adịrọ, I do it for God. Ọkwa, no problem. No expectation. But dim adeji m egwu egwu. Ọ deji m egwu egwu. As a matter of fact, dim na America no my dim stop ro m ịrụ ọrụ. Na akuzi mwa salary every 2 weeks. Onye mwa mbia see my paycheck. Ona akwụ m paycheck every 2 weeks. Na another paycheck. Ana m arụzi ọrụ. Ihe na arụzi bi ọrụ Chukwu ka na arụ. But in the beginning, onwe ha akwụkwọ, onwe ha ọrụ, onwe ihe onwe ha mmadụ, onwe ha family, onwe anybody. As a matter of fact, one year nwoke dump ya na on the streets. Oh, church member ka ọ bụ. Church member ka mụ na ya bụ. Ana m agụ egwu ọ na-apị keyboard. So ihe na-ekwu bụ na ka anyị na-akwanyere onwe anyị ugwu. And at that time mgbe m na-arụ ọrụ, nrụcha nwere check m nye. Abụrụ m ewu, ajọghọ m njọ. Chere. Elulu di gị nyekwa ya akwụkwọ lụkwa ya despite na ịtọtụrụ ya obere or big, I don't know. Gị still ịrụcha ọnụ iwere salary gị nye ya. Yes, because all Chineke bara ekwensu mba. Akwụgo na ụjọ atụwala m o. So nna ewuliwe edishon omehụ gị touch and follow cham. Omehụ anything. Onwe ihe o mem. Ezigbote nekose nedo manya. Ezigbote mmadụ ka ọ bụ. The fact Biki onye ebe side ebe ka ewu n'ala Igbo where? Abụ m onye Ihiala. Ihiala dị gị ọkwa n'onye ebe? Di m bụ onye Ghana. Di gị onye Ghana. Ya na di gị onye Igbo. Ya wụrụ na ọ onye Igbo ị ga-emenwu dis because anụrụ m na ihu ndị Igbo anyị agba brain na mkpọ. Because adị m surprise ihe ahụrụ m na ihu ndị Igbo anyị agba brain na mkpọ na probably iwe a good woman, okay fine. But e nwere ike enwere ndị Igbo gbaga gị titi ga-eju. But ihu ndị Igbo anyị agba brain na mkpọ ma nwoke ma nwaanyị ọwụsọ ụmụ nwaanyị anyị. Nwoke be anyị hụ nwaanyị Igbo ya agba brain na mkpọ, nwaanyị Igbo hụ nwoke Igbo ya agba brain na mkpọ. I don't know if you are getting my point. Like before onye Ghana aha bịa enwegolo onye Igbo 1 or 2 gbara ga titi ga-egba break. Ọ ka ma na ikwuru eziokwu. But anyị hụ ndị mba anyị ewere brain wụsa kwuo eziokwu ka ihe na-eme ekwensu. Ka m gwa gị mgbe before meet di m enwere nwoke Igbo chọrọ ka mụ na ya yi ya. Ọkwa medical doctor ka ọ bụkwa too. So ebe m bi anyị enweghị a lot of ndị Igbo. So afụ nwaanyị Igbo, ndị Igbo na like rush nwaanyị Igbo ma hafụ ha. Okay? But ihe mere nji wee decide na ma ga-anụ that guy bụ one day mụ na ya jere ije ịchọ ụlọ. A na-achọ ụlọ, achọta one big mansion. Ọ sị okay na ya ga-azụ this house. Na ihe ga-eme bụ na ya ga-arụrụ m nwa bụ Ngozi, na ya ga-arụrụ m kitchen in the backyard ebe m ga na-esi nri. I was like, hold on. Why would you build a kitchen for me in the back? Or question na like nibay. Or say, na ya na like nibay, but na ya like the smell. See, the mentality, I can't live with it. That kind of mentality. Working with that kind of mentality of na ya geje rorom kitchen ni ro. So more all this maka more. Oh, here the Igbo brother, here the Igbo brother gwara gị. Oh, ihe gwa mo decide say na ma nozi. Si na ma ga eme because nje sie that egusi, nga na esi ka egusi.
gonna sit like that egusi for a while. Until and that na enwere onye gwara m na a lot of ụmụ nwoke anyị had the good, but the problem ha abịa na diaspora ha ma format, so many of them amacha format eji eso ha were ego na approach abụ m nka who cares wherever you are I can be. Ọ bụrụ ego ka m na-achọ, ana m achọ onye ga-afụ m n'anya, ana m achọ onye ga-lead m, ana m achọ nwoke dị wise, ana m achọ a leader. Ụmụ nwaanyị na-achọ a leader in a man. And ọ bụrụ na ị nwere ike ịbụ a leader, ị ga-eme go there left, jee nọrọ go there first, because your money cannot lead me. Enwere m ike rụọ ọrụ make more than you, but ego na-eme ka a ga-lead nwum. Ego na-eme ka enwere ike isi m na ka m si chọ ka family anyị wee dị. I want things to be this way. I want things to be this way. Ego aga correct m. Ọ bụrụ na ị do ha wise as a man, ị nwere ike correct mụ abụ Ngozi, because I am too wise. So you got to be wise enough, smart enough to lead me. Ọ bụghị ego. My sister, iwe ezigbo mmadụ, but I mere background check, matter whether since marriage and enwego. Thank you for gifting her, guys. I mere background check chọpụta whether nwoke ahụ enwere otu o si gaa n'azụ gaa lụọ nwaanyị ọzọ, because enwere ndị mma na-eme asịkwa gị ka m ghasaa ya ezinụlọ go, mana ịma platform a ana m ete okwu mana I know the pay. I don't care ana m ekwu ya rọọ ịghọtago. Ana m ihe m na-agba people wo ose otu a Precious na okwu ole m kọrọ ya ka ama abịa achịkwa azụ bịa gbaa ya ose. Onye ọbụla bịara ya ama agba ya ose ịghọtago. Ihe m chere ejoge wodatin, ihe m chere wago ị gaala nyupu otu ewu isi atọ ọnụ nyupu, ị gaala ga nyupu ọfụma gaa n'ompio gaa nyopio weda enwere ebe ọ nwere nwaanyị secretly na-amaghị, ị gaala mee nkwayarị. Di m nụrụ m at the age of 21. He was 21. Ama m ihe ọ na-achọgharị at that time. Onye 21 years ọ rawụla ọtọ. Adị sorry prophetess, but ọ onye 21 years ihe our asylum age kọrị age ya. I swear 21 and more at the 27. Chere. My sister, nna ga-akụpụ m isi na social media na chere ka m duru nno megazin hit ka m sụpụ akwa. Chere di gị dị 21 years re age ọwụhụ asylum age, ọwụhụ football age. Mbono ọ dị 21 true and dị 27. Yes. Gị dị etie ya kwa eziokwu. I swear. Ị na-ezo ezo mgbe unu na-eme ihe courtship ahụ, ị na-ezo ezo agakwuru ya. Your parents akwa ịma na Anambra parents dị very very strict. Your parents asịghị mba na my daughter this is not for you. Enweghị challenges from parents. Mụnwa si mba na m achọghọ me myself I didn't want it, but the truth bụ na that man at that time was the wisest person Mfugoro n'ụwa m. I swear, out of all the 50-year-old meeting, my 30, my doctor, my lawyer, my engineer, ma ndị si New York, ma ndị si so abịa n'obodo oyibo enwere some women ha na-edate ndị ha tọrọ like date dị okay ya, ha dị happy with it and they are okay. I'm happy with it now. In the beginning, if I was going to be happy because and then na quote way I need older men tradition Igbo sekwa ihe niile afa to your ear. No, I will not judge them because me, I had the same mentality. When I like him older men. I've always loved older men. Always. So I realized nihen like it be wise men. About no age, not the wisdom aspect of it. Because when meeting my husband, I admired him so much. Only cool like this. I'm always shocked. Like, how can you be so wise? I don't understand. At your age. My husband it's not mad. Even now, he meets your money, he got man Antoria. He got man Antoria at onwe na man until you go. Do inyere ni ofu olubo na ofu owere. Wute eju na samoriele ya dize macho gba develop wuzi odogo. Ogbago. Yes, Ogbago. But initially achọburu m ịjụ gị some question ekera gị stored, but ihe i kwuru na you have amazed me. I'm marveled now. So Akuga, my question deleted.
So ke ihe nwere ịgwa people but ugbu a na ị ka dịkwa proud in your marriage, happy like Precious. Ị dị happy like Madam Precious. I'm very happy like Madam Precious. Ihe niile Madam Precious kwuru bụ ihe anyị needed na-eme. Marriage could be good. Marriage, wepụ competition, and then submission should come in place. All the important, can every woman have the mindset of I submit to my husband. Even my friends say, "Kaije wedding in Davido. I'm packing up to go. I'm going tomorrow. Wedding happen this. You are going to Miami. Miami. Yes, I'm going to Miami for that wedding. I got my friends with your husband. By myself. But when I told him I have to ask my husband's permission. I said, "Oh, you still ask for permission at your age?" He said, "I ask for permission. If he says no, I can't go. So I have to ask for permission." So women, we have to have the mentality of submission. When you submit under your husband, trust me. But come jog ajụjụ. Ị nwere friends, ị nwere group of friends. Eweli iwe ma mgbe ụfọdụ ị nwere ike gbaa gị ntị. Enwere otu m si eme my live stream. I can give you baby lion. Nyecha gị baby lion ma block oge at the unpredictable. So enweghị friends, no permanent friend, no permanent enemy. That is me for you. Ịghọtago? Come jog. So ị nwere circle of friend who ha sị gị you still seek for your husband permission. And they were prophetess. Ke ihe iji keep such friends. Ima genti eweli iwe na m bịara na report from the shield. I keep friends ga-abịa sị gị ke ihe iji seek your husband permission. O gosiri that na ke ihe nyere gị ke ihe wo your relationship with those kind of friends na-enye gị such advice. Not you per se, but those your friends. Ke ihe nyere ha enwere before ha ebidokwu otu o gosiri na ị nwere some bad eggs among you with your friends. Of course. I keep can you keep I may keep all sorts of friends because me personally, I use my life as a teaching board. And my like wine, things to do. I even like questions like that because the John question like that is an opportunity for me to behave. It's a teaching time for me. All my friends but no ezigbo mmadụ. They won't on your ezigbo mmadụ. So you wear all sorts of friends, different type of friend. I have don't mention them, but when a friends your female or one day na ha na-aga ije agwụ. Enwere some friends say na suspect na ha na-aga ije agwụ and you have been telling them to stop. They refuse. Ịma ihe ije agwụ cheating enwere otu ha si eme dịka ndị na-cheat on their spouse. Okay. Do you have friends like that? Of course. And when I'm friends that I'm suspecting, and most of them are going through stuff in their marriage. So, Ian met with them is to encourage them and to let them understand the consequences. Because forget the aspect of I'm hurt and no one on yours and demo. So those your friends or ndị Igbo condemn by him ndị Igbo particularly mixture some of them ndị Igbo. No are they interested in other race or other tribe? Him ndị banyi friends in our suspect. Even ndị Ihiala onye Ihiala muama for sure onye Ihiala our own village person. A lady. Yes. Dia wonye ebe, dia onye Igbo ko onye mba. Onye Asaba. Dia wonye Asaba. The woman on aga to ije agwọ. Akpokwala aha ya here bet on aga to ije agwọ. Of course, on aga. And the dia amagi na on aga ije agwọ. And dia amaho no. But dia2 ade enye the whole thing aka. And nyawa believe kwa na DNA made the same thing, which doesn't make it okay, but Hannah Abu needed to together to build their home. So more and I encourage you that at the end of the day, all them are in the right place as a woman and as a child of God. Because in our puniro, ne make with another woke. Only consequences, we have spiritual things. In a make with another man, you know, brew different type of spirit. Ne bubatani mo nogi, ebi ne when so already. It doesn't make any sense. For that 5 minutes pleasure, or 3 minutes or 1 hour pleasure, or whatever pleasure, madden and what niro.
Too many consequences. Yesterday, they were careful to issue because sometimes I may post to some of all these things on Agapa viral sometimes. Yesterday, you could that now. Your husband should not vow for you, and you will never vow for your husband. Ne dey perfect. Even admit in a day, and they won't make a cake before give work. Instead, come jog with that na asigi vow for yourself that na since that marriage that na need the faith 100%. Ega before everybody, even before God and man. I will do it. Kega Simba, you can't do it. And that's in Simba. Simba, why would I say yes? Simba now for how can I say yes? Now Bible, onye nne nwoke anya, which I know I've done probably like more than 1 billion times. Nne nwoke anya tata kita see, hey, nwoke amakoro mma o nekwa ko si togonogo and things like that, whatever. He commit to go already. He commit to go already. So obuho until you akwa gi then nwoke ngini a rigoro nenu. The angry I'm not joking this question. No. This question na juzigina. Ụmụnwaanyị ndị adị aggressive say why should I ask all these questions? Ogosiri na ha nwa we suspect. Those girls in Abian, those women ha reputation from FYP. Now so why should I ask you this question? They are suspect. Right. Why should you ask me that? Yes, why? No. Etiremia ihe tere batrawo beware. Ekwuru m ya sị ị na-adịghị emotionally stable. Marriage gị na-eshighị ike. Ndị ụmụ nwaanyị na-agbagoteghị ahụ ndị marriage ha wụda akpụ enyi mmadụ dịka Akwugo na Precious and ọmalịcha dem. Ndị marriage gị na-eshibeghị ike ya wụrụ na marriage gị ka na-esheki ka Papa Jasco, don't come up because I'm a joking question or I will not insult you. I will not ask you question like in a pure need a major go here. But I'm a joke because I may paint you here. But I may trigger reminder because abagote and when get bugotegi. Man ebagote Bruno binam gaju and dagma baby to man. I don't know if you are getting my point. I'm fine. Adim okay. I kind of Igbo so that Igbo man is sick. Kam koraga kana nke ikuru. Kam koraga ka Akwugo akwe huna that willingness to learn. Okay, come back to the last lap of the conversation. In a ladies trip. Gini bu ladies trip. Ebia ge kporo ụmụnwaanyị ibe gị otu ebi na Texas ge bịa kpọkọloko ụmụnwaanyị ibe gị no within America o da ga here ka Canada o ga here ka Mexico or Colombia for holiday. Well, can you hear me? Okay. Well, actually, for the first time, this our Davido wedding about the first thing, something similar to that. But I think all hen chori bido ineme. I think kita no mume togo. Enwe mike gada umuwa my age mates and I enwe on I don't know. But I think it's helpful. Sorry, anama church. Akwugo na-eme dị m na church. Anama chiri onwe m ọchịchịrị. I'm not mocking you, but ịma awụ m onye egwuregwu. Digo ga-eso ga-aga those ị ga-aga biko gaa na my YouTube ihe Davido na etire m ya na YouTube, okay? Ihe m chere ịjụ gị wụ that na Digo ga-eso gị gaa datị nke ọwụ gị na ndị enyi gị nwaanyị. Digo ga ọ bụrụ na ladies trip, of course not. Of course not. Ya wuru ladies trip, of course not. Enwere one of our sister Akwugo nu here for example, ọ sị na any trip ọbụla karịrị ha na di ya ọ na-eje. Some ladies trip a na-eji ya apịa ọkụ a na-eme we are all women. Some people, not every women. Always you. No, some people, yes, it depends. Like Muabu pastor now, most of my friends, chere certificate na pastor ga biko enwere otam she kacha polytechnic ebimu asambodo enwere asambodo as a prophet. I'm an ordained prophetess, ordained and licensed evangelist. Enwere branch na Netherlands kam ga church gị one day, at least one day give that to the man. Okay, so nchere bia church gị na I'm welcome. Enwere a church ebe na serve
enwe m church nke m, but ebe na serve. Muna dim bukwa pastor Okay. too, so Okay, your husband is a pastor too. yes. Okay. Yeah. And they man ndị Ghana shikwuru ike o, ndị Ghana na-eshikwa ike. Ọ bụ ezigbo mmadụ, enwe nsogbu. Doesn't have Okay. Okay. But in enwete people bịara n'inbox gị na-edekpere gị, hey, I like you, you are beautiful. This despite na ilu good because enwere ndị na-complain ihe. In enwete such admirers. Of course. How do you handle them? How do you discharge those men? No, I just said thank you so much. Thank you. About Uncle Andrew. Thank you. You appreciate them, and then as time goes on, I mean, you let them. I mean, everybody should know you. I'm supposed to be more able. I'm married. I have 5 children. In our national anthem, you 5 or 6 times. They'll just love you for who you are. They might admire your beauty. You know, that's why you're supposed to be more able.